Ụmụaka ndewonu, ọ ka bụkwa ezi enyi unu Maazị Nnabe. Tata achọrọ m ịkụziri unu maka ụmụ nnụnụ ndị na-anaghị efe efe. Ha nwere nku mana ha anaghị efe felaa n'elu dịka ụmụ nnụnụ ndị ọzọ si eme. Ụmụ nnụnụ ndị dị otu a gụnyere: nke mbụ, oke ọkpa. Oke ọkpa. Oke ọkpa. Kedu ihe a na-akpọ oke ọkpa n'olu nwa bekee? Oke ọkpa bụ cock. Nke abụọ, torotoro. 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 Kedu ihe a na-akpọ torotoro n'olu nwa bekee? Torotoro bụ turkey. Nke atọ bụ nnekwu ọkụkọ. Nnekwu ọkụkọ. Nnekwu ọkụkọ. Kedu ihe a na-akpọ nnekwu ọkụkọ n'olu nwa bekee? Nnekwu ọkụkọ bụ hen. Nke na-esote ya bụ enyi nnụnụ. Enyi nnụnụ. Enyi nnụnụ. Kedu ihe a na-akpọ enyi nnụnụ n'olu nwa bekee? Enyi nnụnụ bụ ostrich. Nke ikpeazụ bụ uriom. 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 Kedu ihe a na-akpọ uriom n'olu nwa bekee? Uriom bụ chicken, ya bụ nwa ọkụkọ. Ọ bụ ya ka a na-akpọ gịnị? Uriom. Ọkụkọ obere. Ọ bụ ya ka a na-akpọ gịnị? Uriom. O doro m anya na ihe a m kụziri ebe a bara unu n'isi nke ọma nke ọma. Ya bụ na mmadụ pụta jụọ gị, kedu ụmụ nnụnụ ị ma na ha anaghị efeli elu nke ọma? Ị gụọrọ ya uriom, ị kpọrọ ya torotoro, ị kpọrọ ya oke ọkpa, maọbụ ị kpọrọ ya enyi nnụnụ, maọbụkwa na ịchọọ ịkpọziere ya nnekwu ọkụkọ. Ha so n'ụmụ nnụnụ ndị na-anaghị eme gịnị? Efeli elu, fetee aka. Ruo mgbe ọzọ m ga-abịakwa ebe a ịkụziri unu maka ụdị anụmanụ ndị ọzọ dịgasịkwa iche iche anyị nwere. Aka m bụkwa ezi enyi unu Maazị Nnabe, na-asị unu ka emesịanụ.